Ụtụtụ ọma na ndị ikwu, ndị ibe na ndị enyi. Unu asaala chi? Ama na anyị rahụrụ n'elu akwa ndina anyị dị iche iche n'ụlọ anyị dị iche iche ma pụtakwa na ndụ na ahụ isi ike n'ụtụtụ a. Ọ bụrụ otu ahụ, oto na nsọpụrụ na ọja mma dịsịara Chineke anyị, onye kere ụwa, bi n'eluigwe, n'aha Jizọs bụ onye nwe anyị. Amen. Ọ bụ mbụ Maazị Ositadịmma Akụdịnobi, onye nkụzi asụsụ na omenala Igbo, ka unu na ya nọ n'ụbọchị taa, dịka unu si anọrịkwa n'oge ndị gara aga. Ngwa, ka anyị gaa n'ihu. Ihe a ga-ekwu maka ya n'ụtụtụ a bụ ihe a na-akpọ ilu, ụfọdụ ilu na nkọwa ha. Ụfọdụ ilu na nkọwa ha. Ngwanụ, ka anyị gaa n'iru. Nke mbụ bụ: nnụnụ bere na ngige nọ n'egwu, ngige nọ n'egwu. Nnụnụ bere na ngige nọ n'egwu, ngige nọ n'egwu. Kedu ihe bụ nnụnụ? Onye ọbụla ma ihe ọ, anụ ufe. Kedu ihe bụ ngige? Ngige bụ eriri. O nwere ike ọ bụ eriri aghasara eji etinyere eji aghasa akwa, ma ọ bụ eriri ọkụ latrik, ma ọ bụ ụdị eriri ọbụla ọwụ. Nnụnụ bụ anụ ufe fekwasa n'elu ya, ihe ọzọ ị ga-ahụ na eriri ahụ a na-agba egwu. Ọ na-agba egwu, nnụnụ ahụ esokwara ya na-agba egwu, maka na eriri ahụ anọghị ofu ebe. Otu ahụ na-anọghị ofu ebe, ọ na-anọ n'egwu, na-eme mkpọtụ, nnụnụ ahụ esokwa ya na-eme mkpọtụ. Ihe ọ pụtara bụ na inecha anya, ị na-ahụ ihe a sị na emekwana ya, na ihe ahụ ihe ọjọọ, ndị mmadụ akpọchie ntị ga-atinye aka na ya. Etinye aka na ya n'ihi na iwu akwadoghị ihe ahụ. Etinye aka na ya, iwu eme gịnị? Iwu achụsowe onye ahụ. Ka onye ahụ na ka iwu na-achụ onye ahụ, ka onye ahụ na-agba, onye ahụ na-agba, iwu a na-achụ ya. Onye ahụ na-agba, iwu a na-achụ ya. Ọ gwara ma onye ahụ si na ihe ihe ahụ na-adịghị mma, mpụ ahụ ma ọ bụ gịnị, wepụ aka, iwu akwụsị ịchụ ya. Nke ahụ nke mbụ. Nke abụọ bụ: ma agbaghị ụzọ Owere mgba, ọ dịghị echi. Ma agbaghị ụzọ Owere mgba, ọ dịghị echi. Kedu ihe bụ ụzọ Owere? Ụzọ Owere abụghị Owere nke anyị na-anụ dịka aha mba. Owere bụ ụzọ anụ, okpo anụ. Nwere ike ọ bụrụ okpo nchi, okpo mgbada, okpo ele, okpo anụ ọbụla dị iche iche. Okpo ahụ, ebe a ha si aga wụkarị ụzọ ha si agafe. Ọ ya ka a na-akpọ, ma ịkpọ ha ya Owere, kpọọ ya okpo. Mgbe ọbụla ị hụrụ asị na nke a bụ okpo ele, okpo mgbada ma ọ bụ okpo nchi, achụsowe ndị nta maọbụ ndị na-agba ọkụ abalị, achụwa ya, achụgide, sowe okpo ya ahụ wee gbuo ya, okpo ahụ echie. Onweghịzi okpo, onweghị anụ ọzọ ga-esikwa ebe ahụ aga, ma ọ ya nwa ma ụdị anụ ahụ ma ọ bụ ụdị yiri ya agaghị esi ebe ahụ aga. Okpo nke ahụ apịachie ya ka esi apịachi akwụkwọ. Ọ bụ ihe ilu ahụ pụtara. Nke atọ, ka anyị gaa n'ihu kwa. Ihe ratara n'agụgụ ite na-ala n'agụgụ ọnụ. Kedu ihe ilu ahụ pụtara? Onwe onye na-amaghị ihe bụ ite, mana akụkụ agụgụ bụkwa akụkụ. Ịhụ mmadụ, eleghị anya ụmụaka, ebunye ha nri, ma ọ were ekucha nri, were ite bunye ụmụaka, ha rachazie ite ahụ. Mkpịsị aka ka eji aracha, anaghị eji ire aracha. Etinye aka n'ite ahụ, eme ya otu a, ihe ọzọ ị ga-ahụ, etinye ya ebe a. Nke pụtara na dịka ilu a si wee dị, ha latara n'agụgụ ite na-alakwa n'agụgụ ọnụ, ha latara n'agụgụ ọkụ na-alakwa n'agụgụ ọnụ. Otu ọbụla ihe si dị, ebe o kwesịrị ịga ka ọ ga-aga. Ihe ọbụla a na-eme wee mekwa elu ma ala, a ga-agbaso ụkpụrụ ahụ. Ebe ahụ ọ ga-aga ka ọ ga-eme gịnị? Ka ọ ga-aga. Otu ọbụla ọha, ebe ọ ga-aga ka ọ ga-aga. Ya bụ ihe ilu ahụ pụtara. Nke ọzọ anyị ga-etinye n'ọnụ na ya bụ ka a na-akpọ: ọ kpatara nka ahụhụ si ngwere bịara ya ọrịrị, maọbụ ngwere bịara ya oriri. Ọ bụ onye mere ihe dara iwu, maọbụ mee ihe ihe na-ekwesịghị ime. Ọ mee ya, iwu achụsowe onye ahụ. Ihe bụ ntaramahụhụ nọ n'ihe ahụ, onye ahụ ahụ ya. Mana ọ nọrọ onwe na o tinye aka na ihe ahụ ga-ebutere ntaramahụhụ, onweghị ntaramahụhụ ọbụla onye ahụ ga-ahụ. Ọ nọrọ onwe, ntaramahụhụ anọkwara onwe. Ọ bụ ka o si aga. Ilu bụ ihe na-amasị m iji na-ekwu okwu. Ọ na-amasị m maka na ọ na-atọ m ụtọ. A na-atụ ya na-akụ ya, akọwa ya, ndị na-anaghị aghọta ilu aghọta ya, maka na mgbe ụfọ enwere ike a na-aga mba ma ọ bụ gị na-eme ihe dị iche iche, enwere ike asị, "Ngwa, mmadụ ndị dị otu a, ndị dị otu a, ngwa gaanụ." Ọ ndị anyị na-edinye ka ha gara anyị ozi a. Ndị a bụ ndị na-aghọta ihe, ndị tozuru oke na dimkpa. Anaghị etinye ofeke, anaghị edinye ofeke ya jewe ọgbakọ. Ọ na-abụ ndị ghọtara ije, ndị bụ na enwere ike ruo ebe anyị ha ga-eji mee mkparịta ụka ahụ abụrụ sọsọ ilu. Mana edinye ofeke, o ruo ebe ahụ, ekwucha ihe niile ahụ, ọ bata, ọ sị gị na ya amaghị ihe e kwuru, nke agwaghị nke bụ eziokwu, onweghị ihe e kwuru. Mana e kwuru ezigbo okwu ebe ahụ, mana ọ bụghị na ihe eji wee kwuo okwu ndị ahụ bụ ilu. Ọ na-adị mma ka onye ọbụla ihe na-amaghị dịka ilu, ịgwa onye ga-akọwara gị, ọ kọwara gị, ka ọ ghara ịbụ na ị pụọ ebe eji ilu ekwu okwu, ihe e kwuru ebe ahụ agba gị gharị, ịpụta onweghị ihe ị maara, onweghị ihe iji aka na ihe ahụ nkata akpakọtara ebe ahụ. Ya wee bụrụ gịnị? Ya wee bụrụ ya otu a ka ọ ha m n'ọnụ n'ụtụtụ a. Ụbọchị nta ka a chụọ n'owere nchi, ka ọhịa dịwa ka enwe amara. Ọ ga-adịrị anyị mma na Eke, dịrị anyị mma na Orie, dịrị anyị mma na Afọ, ma dịkwa anyị mma na Nkwọ. Ihe ọ bụla bụ ihe ọma anyị na-achọ, anyị ga-ahụ ya. Mana onye mekwena nwanne ya anya ụfụ, onye akpakwara nwanne ya asị. Onye nwanne ya mejọrọ ya, biko kpọọ ya, gwa ya ihe o ji wee mejọọ ya. Ma ọ rịọghị gị mgbaghara, biko gbaghara ya. Chineke ga-agọzi gị ka o si gọzie nwanne gị, ma ị nwee obi ụtọ n'ebe ọ nọ na ihe ọma mere ya. Ikele Chineke na ihe ọma mere nwanne gị maọbụ onye ọzọ, Chineke ga-emekwere gị nke gị. Dịka m si wee chọpụta, eleghị anya nke ọ ga-emere gị akarịkwa nke nwanne gị. Ọ bụ iji ụwa, ọ bụ ka Chukwu si alụ ọlụ. Ngwanụ, ka emesịanụ, ọ ga-adị mgbe ọzọ. Daalụnụ.